ọjụgo dọlọ eleka gumpa nya elegwo gum nwezie nna wa amakwa m na izuru ego ezu ka ị na-akọzi otu ma ndakwa ogbenye nsumodie para ilu efi ya na nwaka ụtọndụ nwoke edela mma ego igwe ọba ikoko ofe nwee ntị na nwụ ofe nwee ntị ka nwere ọmarịcha ekwentị mfu n'ebe ekwentị na-amasị m ukwu ekwentị iji za mgbe mkpọ gị onye nwe eleze afịa nna bịa nwaanyị akụpụrụ m nwaanyị akụpụrụ m ụtọ ndụ nwoke ya abịa ụwa ọzọ ijile ego wee dị ọcha ijile ego wee yili masa anya ọcha onye nwere ife lebe ife ifugo n'ọhụ na-abịa mgbe wim pịsị ọkwa tara atọ ọta akwụkwọ ụmụala bụkwụsị ihe na-akụ ozi ya izipụrụ nnukwu onye isi anyị obi ihe ga-aka n'akwụkwọ alọta m mfe ọkụ bụ mmiri achọba afịa ka m pịa gị ole eji m afịa wee bịa anyị amaghị ka nne ya makwa nna ya si nọdụ anyị amaghị ma aka dịkwa n'ezinụlọ Chineke ndị ise butuo eji m narị puku naira